mmasị ya n'oyibo before nsụbazi ya n'Igbo maka na ndị ichie a na-anụrụ oyibo. What I'm about to do is invocations so that I can summon the spirits that reveal to me what I say. I am just like your DSTV decoder. So I'm a portal through which the ancestors communicate to humans. So what I'm about to do is to tune into that frequency, the dial that the ancestors can resonate with. So at this juncture, you will not hear me say anything in the English balance. So in all my incantations, I'm going to communicate with the language of the gods. Ekenengi chukwu na-ebi telemoto ndị ichie esi m nwa anyị odozikwele gị ọsị m chọọ ọsọ ọbara ka m jide n'aka ka m wee tuo oge aba si na m etuo oge aba zikolo mmụọ ọkwa n'obi gị ka anyị nọ n'aka gị ka m si wee malụ mkpọka ewu ọbịa m narị ndị ichie nọ na mkpọka na-ekenele m unu aja na mkpọka ekenele m unu ibe mere nnewu eji bụrụ ibe ọ bụ mmụọ mere nnewu iche o ji bụrụ odo mmụọ mere uru agụ o ji bụrụ ọka aka mmụọ mere otolo o ji bụrụ ibe ọ bụ mmụọ mere iru na anụ nnewu ji wee bụrụ ọka aka si na nkenele unu ọfọ oni nnewu ji wee bụrụ isi na nkenele unu nna m eze emewu ọkịka eze mụwụ na nkelele gị ntụaba nne m a na-edo si na nkenele unu ife mere Igbo ji wee bụrụ odogwu na nna ekenekwa n'unu ọkwa na ọsọ ọbụla ka m ji n'aka na ekene unu mụ na-emele m amaka si nna m bịakwa nwanne m nwoke bụ so dagwa oge igwe si ebe nsi bịa osi igwe wee sị m bịa osi mbiko kene ka anyị gwa ụwa ife enyi anyị ji wee karịsịa si ya nne debe ebe ahụ osi mụtụ ibe azụ na nsi olu si ya na-ele ahụ ka ọsị ya dọta ọsị si na anyị bịa taa si na ife niile bịara taa na ọ ya adịla unu na mma. Aha m bụ Maazị Dibia Oji nkụzi Emoji aka ji ọba arụ ụgbọ na na si na arụ ụgbọ onye so mgbe ebe ije nwere nwee kene gị bụ arụ ụgbọ onye isi alụsị debe nna m kene ga ogbu obi nne nwaanyị mụọ na-enye nwa kene ga arọ abụ ofufe ihe ojii n'obodo kene ga arọ ụmụ aja kene ga ihe ojii na ndo da mmiri ejo kene ga aja n'ugwu na ndo otuvio n'ụmụlụ bịa mmiri n'ụmụ elu judo nka na nka ọtụtụ ụzụ na-agụlụ eri ọtụtụ ụzụ na-egbagharịa eze nwaanyị sọbalị kene gị nne nwaanyị okoro nne nwaanyị na-emere m oke ife arụmanụ ka mmụọ dị n'ikwu nne m na nkenele m si ibe nne dị n'ụmụanụ ka na Nnewi na nkenekwele gị na mba abụrụ ibie a na-egwuregwu ọnwụ na aja ọbịa nkene mmụọ aja ọbịa Nnewi dugbu na-eme mgbọ igbu niile atụ egwu ndị ekwensu na-ekenele m olu ọrụ ọbara gị igbo ekwensu ọsị gị machara m ya ka nne ya na ntị odi na mgbagbu ndị eli ọsị ntụ oge ahụ bụ ndị aka abụ bụ ndị ichie ndị agali ululu atụlụba sunu bịanụ ndị niile ọ na-ejite sunu si etebe nwa akpọrọ ya kpọọ ebie nsị gị biko keneghi chi ụwa mụ debie n'ụlọ nwa igwe mma keneghi nna tụrụ ime m onye dịkasị Igbo keneghi nna m isi ọma n'oge bụ Chukwu izi mfụrụ anya n'ụwa sunu bịa kene n'ụlọ mgbe anyị ji eme mmọnwụ onwere onye na-aya ịnyanya bịara ebe a taa site taa gaba ịnyanya ya ebe n'ebe ị nọ n'ọnụ dibịa ka o ji adị ile unu si mara bụ ibe niile m na-eme ka nsoro unu gaba nsonu ma mezi satifiketi ndị ise ntụ ya na-ekpọ na unu eme m ka ọ bụ dibịa mbụrụ kemikal injiniarin ntụ na-ekpọ isi nwere emebe mmọnwụ m were gwa ọgwụ ọrụ ọgwụ ka anyị na-agwọ nsonu mmụọ na-ebele m amara na ya emewe na kemikal mee na mgbọrọgwụ na ọ ya pụtara anyị ibe ibe ọ ya bụ nwere aka nri gọọ were aka ekpe gọọ ama marọ nke ọ ya eji wee le ma na-eburu ya n'aka ike nga si na ibe ọ bụla ị na-agba anya mmiri taa dị ka ọ ya bịa n'isi njedebe ọnụ ndị bịa bụ ọnụ mmụọ ọnụ akashi bụ ọnụ nna ya ba ibe ndị mere iji si mmiri na-asa agụ na-asa wee bịa n'ọnwa taa dị ka ọ ya bịa n'isi njedebe agbọọlụ inu dị ọ ya anụta dị mana abụ ego ka a na-agbalị okorobịa mma nwoke bụ agali ogu mana iji enwe agali na-abụ iwe nwe ihe iji eme n'aka ị nwekwara ọlụ aka dị na-enwere ọlụ aka ọ ya abịalụ nta anyị ya bụ aka n'ọlụ aka ka ịba olu nsibiko mmọnwụ na ya na-eme amara nekwe n'ụlọ mgbe anyị ji eme mmọnwụ
oru mmụọ na nnụ mmụọ bụ ezi mmụọ nke na-ege kene ụbụ amụrịba na oke ọfịa ebunutubula agụ si unu si n'elu oke ọfịa kunu si ete mmụọ mụ na ya dị na mma si unu bịa kene oru mmụọ na nnụ mmụọ niile nne nwaanyị ji aba ogbu nji aba jide mgbe amadi ọha ọzụzụ kamalụ ndị edede ekwensu nsi gị bịa ife dị na ana ka osi unu si ete kene aja na ugwu na ndo ma akpụzi ogbugbo onwe m zi ga arụ ofu onye ka ịba arụ obodo ọ dịka ọma ngwa agwụ ọ dịka ọma ngwụta ọzọ chukwu n'ọnụ ya n'oli adịgokwa kọmited kata ma ọdụ ihe na-eri ya agwụzi iri nke na-eri were ewe ndiri olu otu ọzọ a sị chukwu n'ọnụ ọkụ anyị amanyụzi anyụ kata ma ọkụ anyị anyụ anyụ eburu jeneretọ mmadụ zi chukwu ngọcha ọfụma agọ eru ntụ okenye ọ nwere ka ọ dị si biko na nwoke na nwaanyị nọ n'ime anyị ndị nnugolodo otu ya na-ekenye okenye na otu okenye ibe anyị esi na mụta nwoke mụta okenye mụta ndị ichie ndị ya n'ụwa bịa wee nọkwara mee ka ibe n'isi n'ike wee dị mfe mmụọ mụ na ya dị na mma nne m ibe a ka e wee too m ibele mme m mana ọ bụrụ na nna eme ka e wee mee ka ndị ichie dị ebube si ite mbe m na ọnwụ na amara ọnwa onye nọ n'etiti anyị na-aya mkpụrụ nke afọ site taa gaba ibe na iji ga-atụ ime ya abịa ọja ebe n'ọgụ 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 iwesị mgbabi ife mere na mgbe ebi ebi gara aga nọ mbọsị a na-akpọ ya na ana ndo ubuji n'obodo a na-akpọ na ndo nsiri ya na ọ nwere mbọsị apụta onye a na-akpọ anya dị egwu bụ nwa Adam wee si onwere na-eke ike dịka ya pụta si onwere onye ọnwere ọgwụ ya kụba wee sikwa nne ewu onwe nwoke na ebe onwekwara enwere ọgwụ ya kụba na zuru oke na na-abịagokwa wee na-ekwu biko na-asị unu ka anyị si kwuru ya esi onwere onye amụsụ na-achọ wee bịa na ọnwa n'ọnụ mmụọ ka ọ dị adịile a sị na amụsụ nwa ya ha bịata ndị onwere onye ọgwụ agwụrụ agwụ na-enye nsogbu n'ọnụ dibịa ka ọ dị adịla ọgwụ abụghị ebe taanị ọnwere ọbọ dị na ana na-enyeghị nsogbu taanị ka a na-eme ka ọ baa n'isi njedebe biko si unu mmụọ akụ eri dị n'ime anyị gosi n'ebe anyị nọ pụọ ọgbọ na ube leta eleta biko mmụọ na-eme amala letakwa na ụmụ gị ma ele anyị amala nwoke na ibi era bụ n'okwu ọnụ usoro biko na-ekwenụ nwoke na-egoro nwoke anyị nwoke adịghịkwanụ ka ọ ya adị na m ayọrọ unu ego na unu enyego m ya ana m ayọrọ unu nwa na unu enyego m ya ibe nna ya ozi m ka anyị dịte ndụ aka ka anyị wee mezuo ya mana mmasị m chi m ana m ekwu ya na-amasị na igwe ka nwa n'ọgbọ masị nye m na-ajọ abịa si enyi na emeghe tụbụ ozu m kwudo na-eli ozu m mana gị bụ chi m ka ibele ya eme manụ mee ka anyị jesi ije ajeka ya nka ana m asị gị bụ chi m n'ọkwa ụwa ọzọ m mebere ya ndị ichie bụ su nnekwe ibe nne m na ya dị na-eme odo gwa alụsị nne m na ya dị na mma ọra alụsị na ọra mmadụ bụ na ya dị na-eme odo si nnekwe onye a na-ekiri ekiri ada acha ntụ ntụ anya niile na-ada n'isi ahụ ya adapụ n'ebe anyị nọ ọ bụrụ ndị kwuru okwu asị na anyị enwe mmeri anyị enwe mmeri anyị enwe mmeri ife n'ibe anya nna dị na-eme gị n'ebe ị nọ taanị ka anyị na-asị na ọya abalị isi njedebe ezikolo mmụọ ọya abalị ife niile ma ọya dị ka ọ dị mbe mana ọ dịrọ mgbe a si site taa gaba a na-atụkwasịrị gị ndụ n'elu ndụ ọ fọrọ gị chata ife ya emenwu ife ya emenwu ya mere a sị gị biko si gị biko kene nkụ iji eko mmiri amakwana ya ọ bụ iji aba akpata mmanụ akọrọ n'ime mana ntị ya dịrọzi nsị dị biko na ntị ya anụkwana ibe a na-aralụ ka ogbu ata na mụbụ ọnụọma kpụrụ ọkpụrụgwọ dịka mgbe ọsụkwụ igwu ya ejebe etete ejebe igwu amụ nwoke ya bụrụ nwoke amụ nwaanyị ya bụrụ nwaanyị si biko ụmụ nwaanyị lụweli nnu dị taanị ka m na-abụ ife si n'ụlọ ama nnu dị ọnụ ana m agọzi unu n'ụbọchị dịka taa gọzie unu na eke gọzie unu n'oyo gọzie unu n'afọ gọzie unu na nkwọ taanị bụ ngwọ ka m na-asị na ọ ya pụtala anyị igwe ọma ikuku ndị mmiri ji eme odo sunu bekele ka ọ pụtala anyị igbe nkwọ n'oge ibu ikuku iwe mee ka ire niile bụ mma ndụ ka ọ wee dị n'ime anyị ana m agọta ndụ n'ebe anyị nọ na eke ana m agọta ya n'oyo ana m agọta ya na afọ ana m agọta ya na nkwọ a sị na ọnwa ọhụụ ya tọgburu ibicha ọkụ ibe anyị ji agba abacha mmanụ akọ na n'ime si mmụọ na-emelụ m amala nekwa na ama n'ọnwa nke isi ka anyị na-ene anya tu ndeka na amala kwuru mee ka ọ pụtala anyị ikpe isi mmụọ ọsọ ọbara ka ndị a na-osu ụgwọ ọsọ ọra nke ọ bụla ọsọ na mbụ ka ọ pụta m n'anya si ibe niile kwuru ka ọ dị mma si na ele anyị kwuru ka ọ ji adị na eke na oyi na ahụ na nkwụ na-aba chukwu na ndị ahụ.